ọ bụ nwoke eke nwoke oyo nwoke afọ nwoke nkwụ nwamgbe eke nwamgbe oyo nwamgbe afọ nwamgbe nkwọ na-eri nne nlọ tata ọ ya afụ ekpela nne nlọ apụọna ị gaghị erizi nne nlọ ihe ọbụla bụ ihe ọjọọ a na-enye gị na nlọ mere na ngozi gị na-edile a sị na tata na obiene a sị na chi gị ya enye gị breakthrough nye gị open door nye gị success nye gị o ya eweta gị congratulation ke mmadụ nwaanyị maka ngọlụ gị ọfọma ka ngọlụ n'isi m gọọ n'isi ụmụ gọọ n'isi ezinụlọ si na ọ ya dịrị ha na mma ihe abụọ fọ abalị taa ka m na-agọrọ unu ihe m ji ekpele abalị a ebido m ya yesterday bin 21 taa bụ 22 ihe mmemme ya bụ 4 days fọ ndị na-eri nri nlọ complain karịrị ka ịbụ nwaanyị ma niile na-eri nri nlọ a sị nke ị na-afụ ekpele na ị gaghị erizi nri nlọ lot of you people self na-abụ enyecha unu nri nlọ ụfọdụ dị ime ha pụọ ụfọdụ na-achọ nwa agaghị amụta nwa a lot of things a na-enye unu na nri nlọ unu na-eri life a mmeleketa ụfọdụ si na ha alọrọ nlọ ebe ha na-ata anụ na nlọ ihe adịghị gasị mma na-enye unu poison na nlọ ị na-eri ihe ekwesịghị ka i rie na nlọ. I've told you people make a choice na your spiritual life dị active. Ekwesịghị ka mmụọ ọjọọ maọbụ mmadụ ọjọọ suppress ya gị na mmụọ a suppress chazie gị na mmụọ ịpụtazie n'ife n'anya oge ọbụla ị nọ na hospital anyị akpọkuo Chukwu kpọkuo aja ala kpọkuo mmụọ m na ha so kpọkuo mmụọ nọ n'obi a sị n'ọkwa kandụl ka anyị nwere tii incense ọ bụ nwoke eke nwoke oyo nwoke afọ nwoke nkwụ nwamgbe eke nwamgbe oyo nwamgbe afọ nwamgbe nkwọ na-eri nne nlọ tata ọ ya afụ ekpela nne nlọ apụọna ị gaghị erizi nne nlọ ihe ọbụla bụ ihe ọjọọ a na-enye gị na nlọ mere na ngozi gị na-edile a sị na tata na obiene a sị na chi gị ya enye gị breakthrough nye gị open door nye gị success nye gị o ya eweta gị congratulations. The universe will congratulate you. Universe will congratulate you. Ụfọdụ ego ada anọdụ n'aka ego ya anọdụ gị n'aka ndị ọ na-eme akpakọtacha aghasa generational curse ihe mere eme ihe si ebe nna gị a sị na tata ka obi. The lot of people complain n'oge ọbụla ha na-alọ nlọ ka ha ka nọ na secondary school ma ndị n'obodo oyibo na-alọ nlọ ka ị ka nọ na secondary school ọ ka ị ka nọ n'ụlọ karụ nka na-alọ nlọ ọjọọ niile a na ọpụọ na nlọ ọjọọ niile a ka ị na-alọ ka ị ka nọ na secondary school a sị na ị gaghị alọzie ife ọbụla bụ ovu n'ọbụla a na-akpọ afa gị wee na-amanipulate gị a sị na tata n'obi go ọ bụ ndị amoosu ọ bụ amoosu nwoke amoosu nwaanyị a sị na tata na ya nwabụ nwaanyị na-ata gị amoosu ya eji anazere mmiri nwoke na-ata gị amoosu na-eji anazere mmiri ndị na-ejere gị ije ọjọọ sị na ị gaghị akpata ụfaba ego ha ya eji anazere mmiri a sị na ọ ya adịrị nwoke mma dịrị nwaanyị mma ka ngọlụ gị ọfọma ka ngọlụ n'isi m gọọ n'isi ụmụ gọọ n'isi ezinụlọ sị na ọ ya dịrị ha na mma gọọ n'isi ụmụazụ niile na-alụ ọrụ ọ ya adịrị ụnụ mma onwe ihe emekata na ọnwa Ọgọst a gwụrụ ka ị ghara inye testimony na peji m ngozi ya bụ nke gị akụ ya bụ nke gị ụba ya bụ nke connection open door ọnụ kwuru njọ ya ekwu mma n'isi gị ọnụ gburu ogiri asọ ya esoro ogiri lachaa a sị na onye sị na ya agba aka na tọọlụ oyibo na onye dị otu a bụ ihe ya agba aka na tọọlụ oyibo ihe emepụta ife afụla anya n'afọ Chukwu na aja anyị Igbo na ndị mmiri na chi anyị ise onwe onye ọbụla ndụ ya gwụrụ agwụ tata m na-aga ọfa ana m Chukwu okike abịa ma na-etiri gị ndụ n'elu ndụ tiri gị ndụ n'elu ndụ onye ọbụla ya eme travel n'izu ụka na weekend okporo ụzọ ya erubere gị isi ndị sị gị bye ya asị gị nnọọ asị na ọ ya dịrị nwoke mma ọ ya dịrị nwoke mma ọ ya dịrị nwaanyị mma ọ ya dịrị onye ukwu mma ọ ya dịrị onye nta mma n'afọ Chukwu na aja anyị Igbo na ndị mmiri na chi anyị ise